Mmadụ 12 bụ ndị nọ n'ogige ebe a na-anọ ịgbaziri mmadụ akparamagwa na-agụata ka a tọhapụrụ n'abalị 9 nke ọnwa Nọvemba 2022 site n'aka Chief Judge Anambra State Justice Ọnọchie Anya Achebelu dịka otu ụzọ o si wee na-aga n'ebe dịgasị iche iche maka ọlụ ya. Onye ọla Joseph Egbeọcha mere ka amata na ndị a bụ ndị a na-ebo ebubo na ha bụ ndị gburu mmadụ, ndị nwala igbu mmadụ, ndị tikara be mmadụ, ndị zuru ori nakwa ịtọ mmadụ. Ka anyị wetara gị ozi a site na studio anyị. Ndị ahụ nọ na ya bụ ogige atọrapụrụ gụnyere Onyebuchi Nkwọ, Timothy Alụọ bụ ndị sitere Imo Steeti, Udo Onyinye bụ onye sitere obodo Oko nakwa Emmanuel Okonkwo sitere n'Ọfịja, ha abụọ na Anambra Steeti. Ndị ọzọ gụnyere Nzubechukwu Umekwu Obi, Chidiebere Okonkwo, Esomchi Ọjịakọ, Echezona Okeke, Mmadụabụchi Ude, Ọlụchukwu Ana-Agbọsọ nakwa Chika Ọnụọra. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ekpechara ya bụ ikpe nọrọ ọtụtụ awa na ya bụ ogige, ka Justice Anya Achebelu nọrọ kọwaa na ya bụ mmemme omenafọ bụ nke ndị ji ọkwa Chief Judge steeti ọbụla ji eme ka ụlọ nga bụ nke atọrapụrụ ọtụtụ ndị mmadụ nọ n'ime ya. Ọ gwara ndị ahụ atọrapụrụ ka ha gaa n'iru na-akpazi ezigbo agwa ma bara obodo uru. Onye ji ọkwa Deputy Controller of Corrections na ya bụ ogige bụ Eke kọwara na ka ndị ahụ atọrapụgoro nọ n'ime ya bụ ogige, ha nwere ohere ịmụ akaọrụ dịgasị iche iche iji nyere ndụ ha aka, ma gwazie ha ka ha ghara ịlaghachi azụ n'ajọ akparamagwa ahụ bụ nke rutere ha na ya bụ ogige. Site na Million Security Correctional Center nke dị n'Agụata, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.